This video that you are watching right now is what is happening in Imo State, Ugiri village called Ugiri. These children that you are seeing that are doing protests, Fulani herdsmen are terrorizing their village. Yes, all the cassava their teacher planted in their farm, Fulani resembling their cow will destroy all of them. Not the first or second time or the third time. Then they do one, but government no they do anything. That is why these children come out to do protests. And this is what Mazen Kano is complaining since in this country called Nigeria. What is happening in this country? Look at how children came out to do protests because of what Fulani herdsmen are doing in their village. School and how are you people today? Unu nwere ike ịgwa m ihe unu je tige na unu agaghị ekwe ọ gịnị mere ofu onye nwere ike ikwuru m okwu aya ọlọya elekwunu ngwa pụta ndị nna m erichala akwa anyị ha chọrọ ịchụpụta anyị na skuul na ha nwezi skuul ha chọrọ ịchụpụ anyị a na-eme na ohoho skuul nna m ewerele skuul anyị meze ndị nna m achụpụla anyị na skuul were akwa anyị richapụ ndị tichas akpụ ndị he ndị nna m erichala akwa anyị oge chụpụta anyị na klas. So nama na bizi ebi na skuul na akwa ya? Ebi na skuul anyị. Okay, and nga unu na-aga akwụkwọ na ma anyụkasịchala ya shi. Okay, nsogbu anọ gị ihe awụ community school Ugiri akwa ya? Nke nọ n'isi ala mba anọ. Ụmụ skuul anyị unu gbalịrị nsogbu anọ gị ozi unu ga-eru ma gọọmenti ma isi ala mba anọ ma community unu nọ na ya. I ga-eme sure na ozi a ruru biko amaghị m onwe onye nkụzi nwere ihe ọ ga-agwatu anyị ka anyị matakwa so that ka ha na-aghọtakwa na ihe awụ ihe ụmụaka. Awụ onye isi skuul. Okay. Isi ụlọ akwụkwọ. Okay, sir. Pastor Bernard Ahod. Okay. Eziokwu ihe anyị gara na skuul ugbu a karịziela. Okay. Anyị amaghịzi ma ọ nwere skuul ma ọ lama nwezi skuul. Ọtụtụ mgbe anyị ga-anọ na skuul na-agụ akwụkwọ nlama na-agba ụmụ skuul na-agba ndị nkụzi na-agba ọsọ because ha dị ọtụtụ and ndị gọọmenti ma n'eziokwu na o nweghị onye skuul ọbụla edegara running cost ozi from our pocket ka anyị ji arụ ọrụ ga ihe banye skuul ma chọk everything but yet anyị kọkwa gba akọcha ndị na-nwa ga-erie ya. I spent not less than 6 bags of fertilizers. I do not happen at school. Then here you can buy feeling yeah. When I black was here, the last one recently, all of them engulfed. We don't know what to do. I am a senior member of school. The other day, maybe them the Fulani Iberanala. Sibiko, Unabamuna, good men and I better. And the worst we have met a Haganu Lelan on Gagabi. Without a Milibana and shield. So we don't know what to do. I just gawa. Ndobodo maka anyị ga-agbapụrụ ha agbapụrụ maka ọ gara ga-awụ na ele anya ha bịara na skuul ọ bụrụ na agbachile skuul then enweghị nkụzi ahụ narịpụrụ ụmụaka ahụ and nke ọzọ lee enwere ndị nkụzi ewetarala anyị ugbu a because of ihe megara ha laghachiri ebe ha chi sa aga abịa so gịnị ka anyị ga-eme asị eme ka ndị obodo mara. Okay, biko ama mma ozi a na o ruole eze obodo a ọ na-eke eze ka anyị si na ebe a ka anyị bụrụ so gbaa unu bụ ụzọ gaa na nke eze ya promise kwe na esi na a ga-ama ihe a ga-eme. Okay, nsogbu anụ gị ndị nkụzi unu agbalịala at least unu enyela information ihe mege na school and ọ dị too bad na amaghị m eze na-amaghị nga emere ụmụaka ururu ahụ o nwere ka ha agbawa ọsọ wee gaa na bọtụ ọsọ gbajuo ụkwụ so ọ dị bad. The government must surely take care of this. Nke unu mere na with the best thing Otane shall handle such a situation. Ndewo ụmụ school nwa jisikwe n'ike mụtawakwa na ihe nna unu hụ na ma agbalaga na unu achụkwala ya o. Ndewo. Who will talk? If you talk, they will arrest you.
But I said it before that these Fulani herdsmen that are terrorizing Nigeria, if you go to Yoruba land, they are terrorizing there. Niger Delta, Benin, Benue State, Igbo land, they are terrorizing everywhere. If you say na Igbo herdsmen, as we have Fulani herdsmen, if you say na Igbo people be this herdsmen where they terrorize Nigeria, Nigeria government will ban cow in Nigeria. I'm telling you the truth. Anywhere where they see cow, they go carry fighter jet, bomb all the places. But they keep quiet because na them, na Nigeria government, na them they sponsor all this evil. But I said it before that all these Nigerian politicians that are sponsoring this Fulani herdsmen and Boko Haram, I said it before, God Almighty will judge them even when they will die. God will start judging them in the spirit because the evil that these people have committed in Nigeria is too much. Do you know how many blood that these people have shed in this country called Nigeria? And you are there talking nonsense, you don't know what is happening in Nigeria. Look at how children came out doing protests. Look at it. Nigerian politicians, they are vampires. They are very wicked people. Vultures, vampires, drinking the blood of their citizens. And you are telling me that it shall be well with them. God Almighty will judge these people one by one. From the president to governor, senator, all of them, that their hand is in this thing that is happening in Nigeria. God will judge them. Mark my word, I have spoken. May God help us in Nigeria. And these children are complaining that these Fulanis, they have come to camp in their school. So there is tension there right now. And all the community, everybody are afraid for this thing that is happening in this village called Ugiri in Imo State. All the state in Nigeria, Fulanis have been disturbing. And Nigeria government, they pretend that they don't know what is happening. May God have mercy upon us. May God have mercy upon his children that are in Nigeria. Please, as you have watched this video, share this video so that people will see what is happening in Nigeria. Share this video, please, and like and comment and subscribe to our YouTube channel. I pray that God will help us in this country called Nigeria. And I pray that God will protect us. God will protect us. All the agendas of Fulanis and the Nigeria politicians against the people of Nigeria, God will destroy all of them in the name of Jesus. Amen. Thank you and God bless you.